gazie nwanne nke m gele akụkọ ili gbara elu taa nke na-abịara gị site n'Isi Mbido TV. Akụkọ nke 10, ọkụ latrik Nigeria kopụlụ ekopụ. Nke a bụ ugboro 3 a na-ahụta mbibi n'eriri ọkụ ahụ n'ime otu izu ụka ma bụrụ nke 8 kemgbe mmalite afọ 2024, nke tinyere nde kwuru nde mmadụ bi na Nigeria n'ọchịchịrị. Nnyocha mere gosiri na enweghị 1 megawatt ọkụ latrik dị n'eriri ọkụ ahụ n'ụtụtụ Satọde. Ndị ọkachamara na ngalaba ikikere ọkụ akpọọla oku ka gọọmenti etiti tinye akụrụngwa ololo ọhụụ n'igwe ọkụ kacha na mba ahụ. Akụkọ nke 9, ogige ndị ntọrị awakporo n'Enugu. Ndị uwe ojii steeti Enugu awakpola ogige ndị ntọrị dị na Nnọkpanike, okpuru ọchịchị Enugu East, ma gbuo 2 n'ime ha. Ọnụ na-ekwuru ndị uwe ojii Enugu steeti bụ Daniel Ndukwe kwuru na oge ndị uwe ojii wuchiri n'ogige ahụ, ndị ntọrị malitere ịkwa ha mbọ, bụ nke mere ndị uwe ojii jiri gbaso ha ma gbuo 2 n'ime ha, ebe ndị nke ọzọ buru mmerụ ahụ dị iche iche rie mbọmbọ. Akụkọ nke 8, onye ga-abụ osote onyeisiala Kenya. Onyeisiala mba Kenya bụ William Ruto ahọpụtara ọkammụta Kindiki dịka osote ya. Onyeisi ụlọ omeiwu nta mba ahụ kwupụtara nhọpụta Kindiki dịka ha mere ọgbakọ ịkwado nhọpụta ahụ. Ọkammụta Kindiki ga-anọchi Rigathi, onye ụlọ omeiwu sineti nọrọ ụbọchị Tọzdee chụpụ n'ọkwa dịka osote onyeisiala mba Kenya. Akụkọ nke 7, maka ụgwọ ọnwa Ọji Ụzọ Kalụ. Onye na-anọchite anya Abia North n'ụlọ omeiwu sineti Nigeria bụ sinetọ Ọji Ụzọ Kalụ ekwela na ụgwọ ọnwa 14 million naira, ya bụ nde naira 14, anaghị ezuru ya ịgba mmanụ ụgbọala ma rụọrọ ndị Abia North ọrụ dịka onye nnọchite anya ha. O kwuru na ọ bụghị eziokwu na ndị omeiwu Nigeria na-ebi ndụ okomoko ma ihe niile ha chọrọ ebe ndị ụmụ ogbenye na-ata ahụhụ. O kwuru nke a oge ndị nta akụkọ gbara ya ajụjụ ọnụ. Akụkọ nke 6, ndụmọdụ enyere ndị POS Nigeria. Ndị uwe ojii enyere ụmụ amaala Nigeria na-eme POS ndụmọdụ gbasara ịnata ego karịrị 100,000 naira, ya bụ 500,000 naira, ma ọ bụ izipụ ụdị ego ahụ. Bright Edafe bụ ọnụ na-ekwuru ndị uwe ojii na steeti Delta mere ka amata nke a n'ihe onyonyo o mepụtara n'akara X ya. Edafe kwuru na ndị mmadụ nwere ike ịbanye n'ọnwụnwa maka iji POS ha nwere nyere ndị ntọ aka nnata ego ma ọ bụ zipụ ego. Akụkọ nke 5, nwoke a gbagburu na steeti Enugu. Kọmishọna ndị uwe ojii na steeti ahụ bụ Kanayo Uzuegbu ekwuola na nnyocha ha merera ugbu a egosibeghị na ọ bụ onye uwe ojii ma ọ bụ ndị uwe ojii gbagburu otu nwoke aha ya bụ Smith Ọdịnaka. Akụkọ na-efegharị na soshal midia na-ekwu na ọ bụ ndị uwe ojii gbagburu nwoke ahụ si ebe ọ gara mmemme alọghachite, mana ndị uwe ojii ekwetabeghị nke a. Ọnụ na-ekwuru ndị uwe ojii na steeti ahụ bụ Daniel Ndukwe bipụtara akwụkwọ ozi a. Akụkọ nke 4, ememiela ndị ohi na steeti Imo. Ndị uwe ojii steeti Imo ekposala ndị oji egbe na-eyi ndị mmadụ egwu ma na-ezukwa ha oyi n'okpuru ọchịchị Owerri North. Ọnụ na-ekwuru ndị uwe ojii Imo steeti bụ Henry Okoye kwuru na ndị uwe ojii kpara ike ahụ site n'ọnọdụ nchekwa nke kọmishọna ndị uwe ojii steeti ahụ bụ Aboki Danjuma kwalitere, nke lekwasara anya n'ibu agha megide agwa tigbuo zọgbuo ọkachasị n'abalị. Akụkọ nke 3, EFCC kpọrọ onye ọrụ ọban redio n'Enugu. Ha mere ka amata nke a n'ozi onyeisiala ngalaba mgbasa ozi ha bụ Dele Oyewale kesara n'akara obozi X ya. N'ozi ahụ, ha kọwara na ọ bụ otu onye aha ya bụ Favor Eko narụrụ ndị ọban redio ọrụ ka ha gara kpụrụ maka ebubo mpụ gbasara ịkapụ mmadụ 50 ego ruru 100 nde naira 7, ya bụ 700 million naira, ma mee ka ha tinye ego ha n'ahịa ahụ akpọrọ live trading. Akụkọ nke 2, PDP Edo agbaala akwụkwọ n'ụlọ ikpe. Onyeisi oche otu People's Democratic Party PDP n'ahịa ịchafụ na Edo steeti bụ Anthony Azegbemi ekwuola na ha agbaala akwụkwọ n'ụlọ ikpe Edo State Election Tribunal maka mpụta ntụliaka gọvanọ emere na steeti ahụ n'ụbọchị Satọde abalị 21 nke ọnwa Septemba afọ a. N'okwu ya, Azegbemi kwuru na mpụtara ntụliaka ahụ bụ nke jupụtara na nrụrụ aka ma bụrụ nke megidere usoro iwu kwadoro. Akụkọ nke 1, ndị mmadụ pụtara na Lekki Toll Gate. O meela afọ 4 kemgbe ndị ntorobịa mere ngagharị iwe imegide mmegbu na mkpagbu n'aka ndị uwe ojii pụrụ iche akpọrọ SARS
iji cheta ụbọchị ahụ ụfọdụ mmadụ gbakọrọ na Lekki Toll Gate bụ ọgbọ esemokwu n'etiti ndị mmadụ na gọọmenti ime mkpọtụ. Ihe Toll Gate ji bụrụ ọgbọ esemokwu bụ na ndị ntorobịa na-ekwusi ike na gọọmenti nyere iwu ka agbagbuo ndị ọgbọ ha ebe ahụ n'abalị 20 nke ọnwa Ọktoba afọ 4 gara aga. Gị bụ onye ọma gere ntị, ebe a ka akụkọ ili gbara elu taa kwụsịrị. Ọkọ akụkọ bụ m Ada. Ekele gị maka ige ntị, wee na-asị ka izu ụka mara onye ọbụla na mma.